Good morning and happy weekend to you all. The topic for today's class is names of food related items in Igbo. Okay, let's quickly go into what we have today without wasting time. Vegetable. The name in Igbo is akwụkwọ nri. So to make a sentence with vegetable in Igbo, we say Chinaza bee akwụkwọ nri a, which means Chinaza cut these vegetables. Corn or maize is ọka. Ana m ata ọka. I am eating corn. Okra, ọkwụrụ. We call okra ọkwụrụ in Igbo. Ofe ọkwụrụ a tọrọ ụtọ. This okra soup is delicious. Pepper, ose. Bịa zụtara m ose. Come and buy pepper for me. Pumpkin, ogo. Ego ole ka ị na-ere ugu? How much is pumpkin leaf? Salad, akwụkwọ nri ndụ. Ana m eri akwụkwọ nri ndụ. I am eating salad. Potato, ji bekee. Enwere m ugbo ji bekee. I have potato farm. Soup, ofe. Nne m siri ofe egusi. My mother cooked melon soup. Tomato, Tamato. Kedu ka ị si ere tomato? How do you sell tomato? Yam, ji. Nye m ji Onitsha. Give me Onitsha yam. Ọ dị mma, ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị taa. Do well to follow me on Instagram. Subscribe to my YouTube channel and click on the notification bell to be notified whenever a new video is posted. Do you know what? Make sure you practice what we have done today. God bless you. See you next time.